nke ụwa, ekele m gị onye ọma na-ege m ntị. Ọ bụ Radio St. Luke's Anglican Church Ibero Oraifite ka ị na-ege. Ụbọchị taa bụ ụka, mkpụrụ ụbọchị mbụ nke ọnwa Ọgọst afọ 2021. Geze ntị nụrụ isiokwu anyị ji mere akụkọ. Oke ụbọchị nyere Anglican Youth Fellowship nke Nnewi Diocese, ezi ọrụ nke Oraifite West Anglican Youth Fellowship AYF, ọgbakọ anwụnta niile nke ọwụwa anyanwụ nke Nigeria mere. Aha m bụ Maazị Ofili Ikenna. Lezie akụkọ anyị ka ọha n'uju. Oke ụbọchị nyere Anglican Youth Fellowship nke Nnewi Diocese bụ taa bụ ụka iji kene Chineke maka odudu ya na nchekwa ya n'isi ụmụ ntorobịa. Malite n'ụbọchị nke mbụ, emume ọgbakọ akpọrọ All Youth Conference malitere na St. Luke's Anglican Church Ibero Oraifite, nke isiokwu ya bụ Go Forward, gaa n'ihu. Ọgbakọ malitere n'ụbọchị Tọzdee mgbe ọnwa Julaị gbara mkpụrụ ụbọchị 29. Ọtụtụ ndị mmadụ ka Chukwu jiri kwara ngwa ọrụ. Anyị aghaghị ikene Chineke n'isi nna anyị n'ime Chineke, bụrụ ezi azụzụ atụrụ nke Kraịst, onye bụ onye ndu ma bụrụ nna anyị niile na Nnewi Diocese, bụ Right Reverend Ndubisi Obi JP, Bishop nke Nnewi Diocese. Ekene dịrị Chineke n'isi onye isi nchụaja nke St. Luke's Anglican Church Ibero Oraifite, bụ Venerable Nelson Emonu, bụrụkwa Archdeacon nke Oraifite West Archdeaconry, ezigbo ụkọchukwu Ibero Oraifite ji eme ọnụ. Ekene dịkwara Chineke n'isi chaplain nke AYF Nnewi Diocese, bụ Reverend Onwurha Chukwu Ayanam, onye Chukwu ji akwara ngwaọrụ na diocese anyị n'isi ụmụ ntorobịa. Anyị aghaghị ikenekwa President nke AYF Nnewi Diocese. Ka Chineke gaa n'ihu gọzie mmadụ niile, baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Ezi ọrụ nke Oraifite West Archdeaconry. Ọ bụ ihe doro ewu na ọkụkọ anya na akọba ezi ọrụ nke Oraifite West Archdeaconry AYF Chigeji Chigabọ. Emere ka anyị mara na ụlọ ụkọ ndị a bụ ihe mepụtara Oraifite West Archdeaconry. Ha gụnyere St. Luke Church nke bụ Headquarters, St. Paul's Anglican Church Umuosopi, St. Christopher's Isingwu, Church of Good Shepherd, Our Saviour's Church nakwazi Bethel Church. Oraifite West Archdeaconry AYF bụ akwa akwụrụ na Nnewi Diocese. Ọ bụ ha bụ ndị tụrụrụ ugo mmeri na Music Festival nke Nnewi Diocese mere na St. Basilica Church Okija. Onye bụ President nke AYF Oraifite West Archdeaconry bụ Akabogu Onyebuchi, bụrụkwa nwaafọ Ibero Oraifite. O ji ohere a ekene mmadụ niile malite na nna anyị ukwu bụ Bishop, Archdeacon, Chaplain na AYF President nke Diocese. Anyị wee na-asị ka Chineke gaa n'ihu gọzie ya n'ụzọ pụrụ iche. Ọ na-ekenekwa ndị patrons and patronesses nakwazi ndị St. Luke Church na nkwado pụrụ iche ha kwadoro ụmụ ntorobịa maka ọgbakọ a emere. Akaboku Onyebuchi mekwara ka ndị ụlọọrụ anyị mara na ekene ya na-agakwara n'isi Evangelist Udochukwu na nkụzi pụrụ iche o kụziri AYF mere ha ji bute ike mmeri nke Diocesan Youth Music Festival Competition. Ka Chineke gaa n'ihu gọzie anyị ma nye anyị ije awere dịka anyị ga-anaghachi na be anyị dị iche iche, baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Ọgbakọ anwụnta niile nke ọwụwa anyanwụ nke Nigeria mere. Ọgbakọ a malitere ngwa ngwa ọ kụrụ elekere 10 nke uhuruchi mgbe ọnwa Julaị gbara mkpụrụ ụbọchị 20. N'ime ọgbakọ a ka anwụnta niile kpebiri otu obi wee kwupụta ihe ndị a. Onye kpere ekpere mbido bụ ọkammụta anwụnta Micro Escavel, bụrụkwa onye isi oche Anwụnta Improvement Union aka Onyaya na nwanne ya. N'ime ọgbakọ a ka ha kpebiri otu ha ga-esi wee gbasaa ọrịa ịba otu ntabi anya, n'ihi na akwụkwọ nsọ mere ka amata na ngọzi na-adịrị ndị na-enye enye karịa ndị na-anara anara. N'ihi nke a ka ha ga-eji kesaa ọrịa ịba n'otu ntabi anya. Mgbe ndị nta akụkọ anyị na-agba ode akwụkwọ Anwụnta Improvement Union aka Onyaya na nwanne ya ajụjụ ọnụ, o kwuru hoha na obi adịghị ha mma ma ọrị otu gọọmenti etiti si were ugwu ekwesịrị ịkwanyere anwụnta were ya na-akwanyere coronavirus. Ụmụnne m, ọ dịnụ mma. N'ihi nke a ka ọdụ ha ga-eji wee bụrụ pịara wọ pịara mbara. Anyị wee jiri ohere a ayọ ọhaneze ka anyị jiri mgbochi anwụnta were alara ụra
iji wee gbanara ọrịa ịba. Ọgbakọ anwụnta bịara n'isi njedebe site n'ikpe ukwe dị n'akwụkwọ ukwe anwụnta abụ 419. Tupu anyị achịkọta akụkọ ụwa nke ụbọchị taa n'isi njedebe, nụrụ ọkwa dị oke mkpa. Ụlọụka ji ohere a ekwupụtara ọhaneze maka ọgbakọ ezumezu ga-adị na ụlọụka Thunder Protector Ministry aka My Enemy Must Die by Fire. Onye chi ha ga-eji kpara ngwaọrụ bụ Reverend Pastor Apostle Prophet Judas Iscariot. Ihe ndị a bụ ihe a na-atụ anya ị ga-eji bịa ọgbakọ ezumezu a, maka na onye ilo gị ga-anwụlili. Ihe ndị a gụnyere foto onye iro gị, ude nsọ, nnu nsọ, nsị nsọ, mamịrị nsọ, nakwazi okpiri 2x2 ị ga-eji wee pịawa onye iro gị. Onye binyere aka n'ọkwa bụ Michael Okpanabo, bụrụ prọfet nke ụlọụka Thunder Protector Ministry. Tupu anyị apịachie akụkọ ụwa nke ụbọchị taa, nụrụkwa isiokwu mere anyị akụkọ ọzọ. Oke ụbọchị nyere AYF nke Nnewi Diocese, ezi ọrụ nke Oraifite West AYF, ọgbakọ anwụnta niile nke ọwụwa anyanwụ nke Nigeria mere. Ebe a ka anyị na-ewetara gị akụkọ ụwa nke ụbọchị taa n'isi njedebe. Ị ga-anụ olu m ọzọ ọ bụrụ na o jiri ọkara gata elekere 10 nke ụbọchị eke na-abịa. Ọka akụkọ ka bụ Maazị Ofilikenna. Ị ga-enweta akụkọ ụwa n'ụdị pụrụ iche site na ịga na ihe a kpọrọ Ofili ITV na Facebook, YouTube na Instagram. Ndewo.